Igbo bụ Igbo ekene m unu Igbo ndị ọma na-ege ntị na tata abụrụ afịa afọ. Ọ bụ na tata bụ izi na-esonyere anyị ebe anyị nọ tata bụ n'eziokwu Igbo TV ebe a na-akụzi Igbo. Ife anyị ji bịa tata bụ afịa afọ bụ nkụzi na ndụmọdụ. Ndụmọdụ a na-agakarị n'isi ndị nne na nna anyị bụ ndị mụrụ anyị. Ọgbara ọfụ a mezi ya ma ya amazi ihe a na-eme n'Igbo, mana o nwere ofu ihe nchọ ka ndị nne na nna anyị lụtụ mata ma rụnyekwa aka na ya n'ụbọchị nke tata bụ ka anyị mata na anyị bụ Igbo nwere ebe anyị si, maka na ọhịa ya bụ ihe na-agbagoju anya n'ezinụlọ tata. Gị bụ onye nna bụ onye isi ezinụlọ kwesịrị ịma ihe nna na-emele nwa na ihe nwa na-emele nna. Ife na-aba abụla ofu ihe, mana ebe anyị bụ ndị nna na-enwe nsogbu nne n'ụbọchị nke tata. Enwere ife nna na-emere nwa, ife a nna na-emere nwa nne amụrụ maka ya. Ife a bụ ife nwoke ji ide ebube na ezinụlọ mee. O ji eburu na ndị nna fa rapụ n'ike na ebe akwari nne si na nna fa rapụfa n'ike. O wee bụrụ gụnwa bụ onye Igbo bụ diọkpa dị ndụ na-eku ume ụmụ gị a na-ata afụfụ n'ife gụnwa na onwe fa bụ nna fa ma anyị ya. Igbo dị nnukwu rinne karịchasịa n'ife gbasara ezinụlọ. E nwere ife nna na-agwa nwa ya nwoke nke nwa ya nwaanyị amarọ. Na mbụ, anyị bụ Igbo na-ekwu n'okwu si na onye ma nna ya ma ndị ichie. Anyị bụ Igbo nwee nkwenye na nwoke nwụọ ọgbanana ndị ichie. Ya bụ na nwoke ọbụla amụ na ngwuru n'ala Igbo anyị bụ ezigbote onye ichie ka ọ bụ. Ngwa gee ntị gị bụ onye Igbo na-ege ntị. Ụfọdụ n'ime anyị ka nnafa na n'ike ma ndị nnafa mechara naba, mana ndị nkụzi nke obodo anyị ekwere anyị mara ife a na-ekwu bụ ife bọọdụ n'ala Igbo mee na mmadụ ka nna ya kwụsịrị ụgwọ akwụkwọ, nye gị nne mmụọ gị tụcha gị etu nna si atụcha nwa. Olu ka nna gị nwụrụ, nna gị abụrụ ajọ mmadụ. Ihe ịma nnọkọta asụ onye Igbo wulite ọjị enu kpee ekpere kpọọ nna gị. O wee bụrụ ya bụ na nna nke ndị Igbo abụrụ ajọ ihe, nke ndị na-achọ ọcha abụrụ ezigbo ihe. Mee na onye bụ onye Igbo ga na-ekpe ekpere ọ na-akpọ afa ndị ọcha si fabia chebie, ma nna gị bụ Okeke bụrụ Okafọ abụrụ onye elofuru elofu. Kedu ka ị ga-esi wee nwere onwe gị? Kedu ka ị ga-esi wee dị mma n'ụwa bụ nke nna gị bụ ụzọ wee bisia wee nọka nka kpọgide nna ya kpọcha were na tọnụ ya nwa bụ nna gị ahụ bụ oge nke nna gị ahụ? Ndị otu na-asị gị na nna gị ahụ abụrụ ajọ ihe. Nkụzi nke izizi dị na nzukọ bụ na a sị na gị sọpụrụ nne gị na nna gị ka ụbọchị gị wee daa anya n'ebe ahụ Chineke kwadoro anyị. Ka m gwakwa unu nke bụ eziokwu, anyị bụ ndị Igbo amakwa nna ya makwa ihe bụ Chukwu. Ịmakwa ihe bụ Chukwu, chi nke ukwuu. Chi nke ukwuu bụ chi kachasị chi niile. Mana anyị bụ Igbo amazi nke bụ chi ukwu na chi nta. Na nkụzi nke gara aga nkụzi ekwu m na Igbo gbadokarị ụkwụ na nkụzi na iwu ndị nna nna ha nya ya. Ebe Igbo gbadokarịrị ụkwụ jebe adị mma na be anaba adị mma bụ abụzi maka ndị Igbo, maka na amazi ihe na-eme anyị bụ ndị Igbo na nna ya nọ n'ụlọ nwatakịrị a na-ata afụfụ. Mgbe na-ekwu n'okwu si na oke ya ada nọ n'ụlọ ewu ama n'ọgbụrị, ịma na ọ ga na-akpị ya aka n'arụ, maka na ezinụlọ ọbụla emere ife gbori nne na ife ọkpụkpa na-adị na ya ka ya ekpodi ya aja si na ụmụ gị ya adị mma. Ma akwari ọmụdịbe nna gị a na-emebi. Ma gụnwa bụ nwoke mgbe nne gị na-achọ nwa ka ọ je na akwari ọmụ wee yọba amara nwa yọsi amara nwa wee mụọ gị bụ nwoke, i wee sị na akwari ọmụdịbe nna gị abụzi ezigbo ihe na-ajụ ihe ka ọ bụ. Ka ị ga-esi wee gaa n'iru ebe ọ bụ na akwari ọmụ a ka nne gị na nna gị si wee yọta gị? Ọ na-abụ mgbe ụfọdụ ọ dị m ka ya sị na ebe ime amazi ya na-akọwa.
mana ọ ya ka eziokwu Igbo TV ji wee dị, ka anyị na-akọwa ma na-alụtụ aka ndị Igbo agbara maka ya, ka anyị bụ ndị Igbo wee mara ihe a na-ekwu, wee nenu anya na ya bụ omenala Igbo enwekwana ihe ọsọrọ nsọ, ọzọkwa nzukọ nsọ, and ọsọkwana ihe ọbụla bụ ezigbo ihe nsọ, na ihe bụ ihe ọsọrọ nsọ bụ ime arụ na ịgbakọta ihe dịbe ga-azọ ihe ọsọrọ nsọ. wee na-asị Igbo bụ Igbo na tata na mụ bụ nwa bụ ndị ọgaranya na-eti mkpukpọ, wee na-asị ka anyị bụ Igbo nebe anya ka idozi ihe dịbe anyị, na ọ bụrụkwana na idozi ihe dịbe anyị na ọ ya adịrị ụmụ anyị na mma. Malụkwa amalụ na mmụọ Igbo nwee bụ mmụọ siri ike, mmụọ kwadosiri ike, mmụọ nwee ike ime ihe atụbara anya. Gụbụ nna marakwa ihe ị na-eme. Nenụ ka ọnwa ikorobịa si karịa akarị n'Igbo, ọnwa agbọghọbịa karịa. Na mgbe mbụ bụ nwatakịrị ma ọ bụ otoro nwụọ n'Igbo ajeje jụọ ese ka amara ihe ma o ji wee dị etu a. Mana tata ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-anwụzi karịa ndị ikenye. Anyị agba nkịtị, ife a na-emebi. A sị na tata dị mma na ọ dịbara gboo, na onye nwanne ya nwere afọ ukwu na-abụghị fe ejebe mmemme, o buru ụzọ zọwanata ya afọ n'ụlọ e wee jebe, maka na odogwu ebedo ejibiri odogwu nwaanyị nwere ya mmụọ. A na-adị mma esi n'ụlọ wee pụ ilo. Gụbụ nwoke na-ege ntị, gụbụ nwoke na-ene m anya, a sị ngụpara tụlee gị na anya ka ị mara ihe a na-ekwu. N'ostata dị mma na ọ dịba gboo, ka anyị chapụrụ ụmụazị anyị Igbo. N'ọkụ dị na mba na-eghere mba nni, na nkụ onye ọzọ adịghị eghere mba nni. Ọkụ ife ya maka ọ na-akụzi, ife onye amara ọ na-akụzi. Na mafụ bụ onye sụkata Igbo si n'ofe mmanụ ka ọ ya akụzibe ndị mmadụ. Ọ ife onye ma anya ka ọ ma, ife onye amara anya ọ malụ. Wesịna ya adịrị anya ma gị bụ onye Igbo, gị bụ onye na-ege ntị, metụrụ ya aka na share button, tụsaa ya, maka na ama na ọ bụrụ na onye ofe mmanụ ma ọ bụ onye oyibo na-ekwu ihe amụbụ nwa bụ ihe na-ekwu, na ịka gị dị na-eforo ma na-atụsa, maka na ọ bụla okwu Igbo, okwu ndụmọdụ, ị na-agba ka ụkwụ gụla ime enu ya echi. Metụrụ ya aka na share button.